aka na-achị Anambra steeti bụ ọkammụta Chukwuma Soludo ekwenwela ndị Anambra steeti na ndị dum bi na steeti a nkwa na ọchịchị ya ga-akwụdosi nnọọ ike ịhụ na ya bụ ezi nchekwa ndụ na akụnụba na-achị eze na steeti a ga-aga n'ihu wee na-akawanye mma. Ya bụ aka na-achị steeti a bụ onye kwupụtara nke a na nnukwute nzukọ ọ chịkọbara nke dị n'etiti ya na ndị eze ọdịnala, ndị ndu obodo anaka ha nke ụmụ nwanyị nakwa ngalaba ha nke ndị ntorobịa ma bụ nke were ọnọdụ n'Awka bisi obodo Anambra steeti. Ebe Ejike Abana ga-esikọtapụrụ gị akụkọ a. Ya bụ mmemme nke emere na ogige Prọfesọ Dorakụnyere Women's Development Center dị n'Awka bụ ebe gọvanọ Soludo nọ wee kwunwuo njikere gọọmenti ya dị iji wee mee ka steeti a bụrụ nnọọ eji amatụ n'ihe dum. Gọvanọ Soludo gara n'iru kwuo na gọọmenti ya na-ewugharị etu esi eche nche n'obodo dị iche iche na steeti a ma kwee nkwa na gọọmenti ya chịtara ọgọdọ wụnye n'ukwu iji wee mee ka steeti a bụrụ ọkpọkọpị, ebe ọ kpọrọ oku ka mmadụ dum tinye aka n'ọrụ iji wee nye ya nkwado. Osote aka na-achị steeti a bụ Dr. Onyekachukwu Ibezim n'okwu ya kwalarịrị na ọtụtụ ndị Anambra anaghị eji ihe dum gọọmenti bupụtara ka a na-atụnye ahịhịa n'ime ha were eme ihe ma gụpụtasịa ebe niile ha kpopụgoro ahịhịa bụ nke na-aga na ntụziaka gọvanọ Soludo. Na mbụ ka kọmishọna na-ahụ maka okpuru ọchịchị nakwa echichi Maazị Collins Nwabunwanne kwuru na ya bụ ọgbakọ bụ nnọọ nke a ga na-eme kwamgbe ebe ọ kpọrọ oku ka mmadụ dum tinyekọ aka ọnụ ha na gọọmenti iji wee mee ka obodo dị mma. N'okwu ya, kọmishọna na-ahụ maka Homeland Affairs Maazị Chikodianara kpọrọ oku ka mmadụ dum nwere ozi maọbụ okwu ọbụla ga-enyere gọọmenti aka bịa takụnyere ya gọọmenti, ebe ọ kọwara na otu ọrụ kasị mkpa ndị nche na-arụ bụ iji wee chịkọta akụrụngwa dị iche iche na mpaghara dị iche iche. N'okwu ya, onye ji ọkwa special adviser jegara gọvanọ n'ihe gbasara ọnọdụ nchekwa retired Air Vice Marshal Ben Chiobi kwunwere njikere gọọmenti na ugbu a dị iji wee weta ezi ọnọdụ nchekwa dị elu na steeti a. Ụfọdụ ndị bịara ya bụ mmemme gụnyere onye isi oche ọhaneze ndị Igbo na steeti a Chief Emeka Udodeme, onye isi oche Asatu Barrister Titus Akpudo, President General nke Enugu Futan Union Comrade Boni Ọzọnkwakụ tinyere ndị ọzọ. Ha nọ na ya bụ ọgbakọ wee tụọ elo ihe gọọmenti ga-abụ ha tinye n'ọrụ ihe adị mma. Site n'ogige Prọfesọ Dorakụnyere Women's Development Center dị n'Awka, Ejike Abana maka akụkọ wa ABS.